Hey, ndị be anyị nọkwanụ njinji na-eji na Delta steeti bikonu agbakwanụ m ife anyị akpọnụ nke anụnwa na nke a na-agbakwa n'anya mmiri. Kedu ụdị obi nne dị ife nke a bikonu? Kedu ụdị lọvụ nwaanyị a nwere n'ebe nwa ya nọ, nke bụ na nwatakịrị unu fụrụ nwaanyị akwọ n'azụ na ya bụ nwatakịrị anwụgo. Nwatakịrị a ka a na-akọwa na ọ nwụrụ sinsi 3 days. Nwaanyị anụnwa wee kwọrọ nwa n'azụ wee na-agagharị. Ife anụnwa na-eme na-agbọ nke dị na Delta steeti. Ajụọ nwaanyị ọ sị na ọ chọrọ iji ọkpa wee jee Lagos steeti. Ka moto ka ọ na-eche ka o wee jee Lagos steeti. Amakwanụ m kedu moto ya ekwenu wee bụ nwaanyị a, ka nwaanyị ọ chọrọ iji ọkpa jee Lagos steeti, ka ọ na-abụ na ya bụ nwaanyị bụ onye ala n'isi adịghị ya mma, nwa okwu n'aka ma ọ bụ nwa ya nwụnahụ ya ọkwọrị ya, ka ọ na-abụ na ya bụ nwaanyị n'isi idubia mma nwa ya nwa dịti mmetụzie ya n'isi. O wee kwọrọ nwa nwụrụ anwụ wee na-agagharị sinsi 3 days. Ndị anụnwa jikwa wee fịa na amakwọ sinsi ameni days nwaanyị akwọkwọ nwa n'azụ, nke bụ na na-akọwa na ya bụ nwa elego na-esi isi ijiji na-efesozi nwaanyị n'azụ na-agagharị, nke bụ na ya bụ nwa esepụtara ọkpịa achabago white ọ na-epirizi nya ịmalụgoro ọkpa mmadụ elego ele ọkpa dị nwa elego na-agụsịsị mmiri. Nwaanyị ka kwọrọ nwa n'azụ na-agagharị. Biko na onye fụrụ nwaanyị a nya kpọọ ndị uwe ojii na nwaanyị anụnwa anọsi ọzọkwu ya. Nwaanyị ọ bụrụkwa ma nwaanyị ọ na ya nwaanyị anọsi ọzọkwu ya, unu anachi gwa nna nwaanyị aha anụ isi ka unu anachi kenna ifu na ya si bụ ife nya ama nwe m ike ịkọwa ka ọlọvụ nne m nwere n'ebe nwa ya nọ, ka ono ka nwa si wee nwụ mezi nwaanyị anụnwa uche ya pụọ, ka onu uche ya dị ya enwekwa ụmagode enwekwa ike ịkọwanụ. Biko n'okwu nke mfosi ka nka arụ ọnụ ma hapụ unu unu nya ka unu welu ntị unu gelugoro ife ndị n'ebe anụnwa na-ekwu sinsi fa bido wee fụba nwaanyị a 3 days kịta anụnwa ka nwaanyị akwọ nwa nwụrụ anwụ. Onye ma na nwa na nwoke ka nwaanyị, onye ma ha meni ya ezi nwa nwadụ, onweghị onye nwere ike ịkọwa, onweghị onye nwere ike ịkọwa ebe nwaanyị si na ife ama bụ na ife a na-eme na-agbọ nke dị na Delta steeti, na nwaanyị si na ọ chọrọ ije Lagos steeti. Ọ na-abụ na nwaanyị bụ onye Yoruba, ka ọ na-abụ na nwaanyị bụ onye Agbọ, ka ọ na-abụ na isi adịọzie mma, ka ọ na-abụ na ọnwụ nwa ya nwa na umetere ya n'isi. Hei, afụ na ọkwanụ m ụdị nke ahụ. Biko na tụsa na ife onyonyo a ka ama na o nwere onye nwa nwaanyị a ka ọ bịa kpọrọ ya, ka amakwana na ndị uwe ojii ya afọ ife onyonyo a ka fa chọrọ nwaanyị agagharịba n'ile ebe ahụ ma na ya ejide ya, ka a napụ n'ihe ozu nwa anụnwanụ ya. Amakwa m nke bụ na mmadụ ya akwọ nwa nwụrụ anwụ na-agagharị n'ilo sinsi how many days. Hei, Chineke biko chekwawakwo ndị nne ọkwa ka ụnụ fụ afụfụ ndị nne na-ata n'ebe ụmụ fa nọ. Echi niile kịta ahụ nwa na utonyite mmadụ asị ụnụ nne unu emewu n'anya ka ụnụ fụ ife ụfọdụ ndị nne na-agabiga mgbe unu pere mpe. Hei, ha hapụ unu kunu nne n'ife onyonyo a biko ọ na-agba anya mmiri. Madam, where they carry that pikin they go now? It dey smell, Jesus. Come here, where they go? Where you carry and they go? Huh? You don't die since 3 days. Wait. Come here. Go police station now. See this woman, no. Hey, Jesus. This the leg don't pee, the leg don't bust, so yeah. The leg don't bust, so the baby leg don't bust, so oh, the leg don't pee. It don't bust. You say they go Lagos? The pikin don't die. No, he's not alive. You know that she say he don't die? No, now me they ask me now, you not get eye. We cover the baby head with this Why bag. cover your head now? Man throw one now. You don't throw one. Amaba. Throw away the baby now. Eh? See the woman who she carry the pain for back. Nobody knows that she don't die. I'm telling you, move cross now. So you see motor. See the woman, no know where they go. Still there since 3 days. You want to call her? The pikin don't die. See them, they don't hold on. See that brother they call her, no one go. Don't die. This man died.